All right, this is what this reverend father wey una dey see for my screen like this has to say concerning Igbo people, Biafra people as whole. Just take 1 minute of your time and listen to this reverend father and see what he's saying concerning the southeast and Biafra land as whole. Just take 1 minute of your time and watch the video. As they watch the video, they share the video so that other people will also see this video and know what is happening right now in Biafra land. And do not forget to like this video, share, and drop your opinion in the comment section. And do not forget to subscribe to my YouTube channel. Just watch the video. Ndị ibela anaghị emepe eje na APC ha kwefe nkwa ndị Fulani kwefe nkwa ha zọba pancha fụtacha ma ụmụ Ebonyi steeti Rojas Okorocha ngige fụta nọkịta gbakwa ọsọ Ayọade nke Cross River Amaechi Rivers Ogbonnọọnụ Ebonyi steeti pancha fụtacha ha wụwa pancha niile na ana Peter Obi baa na LP onye Igbo a na-atụzi anya ka ndị Igbo niile sokọrịa nọ ibe ka anyị na-azọvu Chukwu were enye anyị gịnị mee onye ọ na-akụni ọgụ ndị niile ekwensu ji arụ ọrụ n'ala Igbo kụni ọgụ ndị niile bụ useful idiot kụni ọgụ ekwelu mmadụ kụnie o tegwo na ọ na-eje sineti na-agbara ndị Fulani odi ojecha ojebekwa onwe na-aka ọrụzi ọ bụ sineti ka ọ na-arụ ya eso nwe ike nke Rivers bịa ebe a gụkọrọ ndị Igbo niile n'aka ya ka o bidogo ka ọ dị shọ na Peter apụta ma ncha ma esele n'ogo ọga golu gọvanọ ikpeazụ golu gọvanọ gburugburu na Ifeanyị Ogwu anya na Enugu wee sị ka atụgharịa votu ya ghọrọ prezident na onye Igbo ekwesịghị iche Chineke si emechagwo ihe anọ n'ọgba aghara ewee tụcha votu a ine anyị hụ na ọ nọ n'ọgba aghara ruo taa aka Chukwu do n'ife na-eme nene gọvanọ Soludo ka anyị tụrụ votu anyị ama na nke anwa bụ ndị Awụsa mụrụ ya gịnị were mee ọsọ ọnụ si Peter na Peter ma win election gọvanọ Anambra steeti na Peter Obi ma win election Atiku bịa ebe a ọsị Atiku na ọsọ presidential candidate na Aboka Enwelu Tinubu na nyanwa na Peter eso o jekwa ka ọ na Flag Road na Ebenebe kwa na Peter ma win election gọvanọ and ibe ọ na-akọwa ka anyị tụsịrị ya vote Soludo na ndị kọmishọn ya na-akọ na ọ Buhari mere ha ji win election na ọ anyị tụrụ vote na ọ Buhari mere ha ji win election gọvanọ Anambra steeti na March anyị atụ vote banyere ndị House onye ọbụla nọ na-apụga ọsị anya vụrụ ọkụkụ n'isi ma ọ bụ n'akụkụ ọsị anya kwọrọ ọkụkụ n'azụ ime kịtakwa na atụala onye apụga votu ibugwo na ndị akpọrọ anyị asị and onye ọbụla ihuru foto Soludo na post ya atụkwanara ya votu ime iyi ma na ịkpọrọ onwe gị asị